ya ka ndị ọcha ji bịa kwejiri nke akụziere anyị ife si anyị na ọ na-abụ nwa nwaanyị anụọli nwaanyị na-eziokwu nụọ di ya na di eburu eburu ịfụnanya bụ ebe ka mmanya nwa nwaanyị akpọ họnịhọnịhọnịhọnịhọnịnịnị n'onu ndị ọcha nakwa ngwa agha na njekwunyere akwụkwọ bụ egbe ọzọ mana doziere ka nke ọrụ gị ife o ji akpọ ọgụ ya bụ họnịnịhọnịnị unu ego juru akpa gị na nne iji nkụ iji ibe ewu na-eri onye anya fụ na ibe agwụgwọ ọbụghị mọ nke ọ bụ ife nwe ka ọ na-afụ ndecha anya echebu mkpu ma jụọ chikere ụwa biko kedu ife eji eme ka ụwa dịkwakwa mma ọzọ eji ebe n'elu na udo na ma ajụ oriri ife mere na bụ n'eziokwu ọrụ ka mgbe a na-ekwu Ferdinand nwa na-agbụ n'ugbo owere agụrụba anyị okwu na mmiri ọnwa na-ekwere egwu mgbe ọ nọ ndụ eke anwụrịnwụ mgbe Ferdinand ọza ma aza nsị anyị ejekwere ka ọ gbamụ anya n'ihu n'onwekwa ka o si gbamụ anya n'ihu n'anya ọbụla fụrụ mmụọ n'osokwe mmụọ ji ana ọsị ncha na-abịa na ikorobịa ihe a tozuru gbajuo dọrọ abịa n'ihe bụ na a na-ekwu na mmụọ na ya so osiwe ụnụ ya na-abụọ jiri jee nta ngwara n'ọbịa jere fụtali na-etiwara ịnọ nwa na osi ama mmụọ wee jere anya ọ na-eje eri na-eduru mmụọ wee duru ji otonu mmụọ na ike burugwa ata na gboo urugbu ike na-ekwu ọgba agba ọzọ mgbe mgbafọ na-ebu ahụ ime agwa nkwụ akwụ nkụ ọ na-abụ ogwe ka m si n'onu ọja gwa m okwu arịa m mkpaka ọnya n'aka aka mana ọkọta akarịgo nene ka nke ọrụ gị akụkọ nwa nwaanyị na-achọ mma akwa ịnwere ọ naghị eyi veteri arahụ ụra nya dịbagwode ibe mere uchichi ma ma onye agwa akwa nri ọ dịka ọnwa agbọghọ nyezi nwe iji ajụfanụ ị na-ajụ m ajụjụ ana m atụ ime ka ana m amụ nwa ọganarị fụtakwa ife anyị ji buru eburu bụ okwu akọ n'ọnụ ntara akwụkwụ otetu agbara ka ị na-enene kama o ji abụ ọgbabido na aba achọọ m uwe mọkụkụ ka ị n'isi uyom na-eti ngwa na m ekwu okwu onu ngwa uyom edere m edere ị nwere ebe ọgwụ ebe mmanwụ si gbanye ụkwụ ọgbanye nji chọọ si ije ahụ onye anya nwa akwakwa azụ ọmụma nwa ba mmanwụ obodo iji ikwu ịmụrụ nwa riri iti nwa na-atụ egwu ugwu mụta mgbaji ugwu ogori ya mụta ejekọta abụ aka na igboro ugwu atụcha m oyibo ntara akwụkwọ were ma rịrị aka oyibo tuwedozi ya icheoku nọ n'ụlọ mana uwenye na-azụ n'afịa mgbaraka ọdụ egwu otu ude na ọnwa nwụchie ọnwa ebe oji eji chụ aja ebecha oji efu ome na-enegwu ori ife ị na-atarị afụ n'ezi asampete akpa anya nwa nwaanyị anyere anyị akwa eziokwu
mana ị ga-ebu ụzọ na-abụọ n'eziokwu ọkara n'ime ya kpọọ ya na-atawuri na-eme nkwugharị kedu ofu ụzọ kwọrọ akwụ ikekwe enye ọkara ọzọ ọkara n'imefe bụ ndị eji anụ ndị ji edogwo ha edogwo nke ọzọ kwọrọ akwụkwọ bụ ndị ekwurekwu duru ọnụ ụfọ ọja na o nwere ibe nnereri ekwu n'okwu onye ọbụla ejiri nke anụla ebe ọ chọrọ mgbakọ gbuo ala nwa ji aṅụ ya aṅụ akwa nne ọ gwabụ gị na gboo nwatakịrị ihe jiri ala nna egwuri egwu omebi ife sọrọ ya osi ya n'isi ovuru osi ya na ntị ọkwụ mana ozi ele afọ mee na ụyọrọkọtọ nna ya rị ụlọ echi enyi anya ngakwa vuta ajaga onye ụzọ ọtụ adara nne m hụrụ ya agbacha bụ onye bụ mgbalị na nnekwu n'ọbụ ka agbachara onye ka eji na akwa nne ịbụ na m afụ agwọ anya agwọrọ owu ka m gwakwa nga agwa ije achị nchịchị echiri na abeli achịkwara nchịchị n'aka onye wetara gị abịachi na nchịchị ahụ n'aka m ụgwọ m ji eri ọ bụ ife ka a na-akpọ ekpegwuo ma anụgbuo ije eri ife buru ụzọ tie onye ọkwụ nye kpatara o ji abụọ ọkụkụ ji eri ife o bute ife o ji eri o buru ụzọ tie onye na ana wee n'onye n'ahụ ị nara ajụkwa na onwe gị ajụjụ kedu ife mere ọkụkụ ji ajụrụ a na ajụ onye ife tupu onye na-ahụ onore nya bụ ife onyiri ya n'onuno ife o ji eme ya bụ ife n'ọnwa ife ọbụla na tiwuru ka ya ji eri ma nke tiwuru ananya ha bịa jewara onwe omenala bụ nye na-evu eke ọbụbụ ife eke riri n'ọnụ na-evu eke onye na-enwe ogugu enwereghị ogugu onye na-eze anyị oji akwụsị ize efelefe na-egbukwa n'egwu ụtụrụ ọhụ dị mụ iji gbu ọja mana onye ji eti isi ọnụ ọdụdụ onye ji eti ọnụ ofe ọja dere ifurele nwa njiri ya bụba anya ọnọdụ unu nwa nwagwu onwe mana ife ji ife ya n'anya bụ na m enegwu anya afọ m ife kere isi ndị ọbatara unu ọdị njọ ọbatara unu ọdị nwa ha na-eme ndozi ha na-eme ngwocha egwu kafe abụkwa akwọtacha ofegha o ji ata nwa ka ọsụ tacha nwa ka ọsụ ụta taitus ọbakwuru livinus ụtakwuo livinus n'onye na-agwọ fa na-akpụ nwoke isi fa na-eru nwoke isi mana ibe ndị ife ele nwe unu na-abụọ unu bụ onwe unu ebutu oriri rie nye mma jidesie enyi ya ike o nwere ndị bụ afụ nwoke ibefe achọ ọfa kaikai ṅụọ ọfụzia nwaanyị ọchọwa ukwu anụ mana emechie ụsọ ọbụla o ji edinala na nwụọ ọchọwa nwoke ji amafu ini ka ọ na-nwe obi ego ọbụ na si ije eji abụ onwe ka o ya esigaratara ya azụ n'eziokwu ọmara ụmụ nwaanyị ụnafọ ndị oduje họteelụ mgbe ugbo kedu ndị bịa gụrụ ini ka ọ na ofe ọja biko dere na ọ na-abụ bebe ka m na-eme ọwa nnava ndị eri mee ka aka m na-emekwanụ ndị ana na ndị elu na-agụrụ m nsọ n'ezie n'anya na ide mmiri dị odo na-abụ onwe ka m siri bebe ife ọma agụọrụ m nsọ o ji gbanwe esetu agbara nzi ya atọ sibe ji n'ọgwụ ti mmanwụ
Na mo so na nje ni be di mo bi akọ nya na akọ bi aja no mo ku ikuro ma no ko ngari ti na na. Yeke. Oba kwa ko onyonyo ki je chem nihu. Ina chem onyonyo nihu. Ina mekwa kana agba ki na acho ife. Ije du kana. Ọmọ na agọrọ ngo agọtiri ike ife mere ro gbo amu enugbo. Yo ya ko ri wo. O ja diri gramo. Ile kra afta kwa o. Ifo no ma ja mu agbo enu mana mata na mu enu o busi kwe ike. Ima ku ife ji ko akụkọ agba. Ile chemo no yo di ibeche ezikwara nwanya mmanwụ maka na okoro gatikwo ni isi mmanwụ ọtagwo onwe na afụfụ mana nwata nwa nwanya tikwo isi mmanwụ ụmụ ozuzo ego ụmụ ozuzo oyi ọmụmụ oke n'ụzọ na-abọ na ụmụ ọmụ chie mmanwụ ike ozi ara ije ọrị nwanye ọkụ o ji afọji ruo n'okwu onye nwetara ya anya nwere ewe mmadụ amadu eluga amara ibe mma akọrọ ya n'akụkọ mbụkwa osi iji akụ anya n'ụsọ nyi anwụrụ oseche nye nwanye ọkụ ụmụọja dele kedu ife eji akọrọ lewu lelu mma agụrụ ọfọ olele mma agụrụ ọfọ ojeju ọfọ wee sụba na ka njuo o jeje ka ọ dụba maka na ọ dị ka ogori iyi feteri ma nke ọ gbawere ya n'ụhụ nwoke gbachu n'ụkwụ ma nke ọ na-ahụ n'ụhụ ọ bụrụ na ụnụ kwuwere ife anya fụchara na nne ma nke obu zutere ma nke obu na-ezutere n'eziokwu igbe anụ o ji adọwarụ n'isi o nweburu ife ngwaburu uwe enyi m nwoke gị megbuo n'aka ka ị na-achọ ife onwe ebe ịchọtara ịchọ nya onwekwu ihe ịchọtara ịchọ ọkwụ ọzọ maka na ọ bụ nka ka eji agbara efi ọsọ ngwere si na ọgwụ tụtara ahụ mere nya bụ ngwere edo ahụ agụ n'iyi ọ bịara be ngwere na-atụ anya oche ọ bụrụ nke ngwere ji anọ njụ ọnya na ajụjụ nwaanyị na-afọdụ n'ụwa n'eziokwu nke bụ esi nri nke na-ama na-esi nri nke na-esi nri ma esi nri ọfụma o nwere ajọ ọnụ nke na-amaghị esi nri chacha nwere ezigbo akparamagwa na nne kedu nke iji anụ gbapụ ụmụ nwaanyị dowe ilebedu ife njikwa agbarapụ ọsọ ọ na-abụ afịa ahụ anyị ọ bara ibe nji anyị nwa mere ekwuche nọ na-abụ nnụnụ beji abacha ofu ife ụhọ kedu nke iji anụ ka anyị nwarụgode kedu nke iji anụ nke onwe gị ifeọdụ eweta ego ya na ijide ego ijidekwe nye ọfụma
Olu mgbe eji akwụ ụgwọ ike kwụọ ụgwọ akwụọ. Ike akwụkwọ kwata anagbuo. Anwụrụ na-achawazi azụ. Ịmakwu ori n'onunu ndị gboo. Jeri itiwe mpete gị kpochie enyi ọnwa ha. Ofe ọja biko dere edere. Ije dị n'ọkụ. Ife na-atọ ka ngwa n'okwu. Ije eduru nke nwere esi nni ya kwa nne. Mana nke bụ nwa esi nni ya na-ekwu okwu enwere ajọ ọnụ. Jezie ka idiri nke akpachi nye nkịtị iburu na. Onye ọbụla dị n'ime ahụ na nke dị n'elu ahụ kedu nke na-ebu ụzọ ana ana. Ife nji jụọ ọgụ ya bụ ajụjụ. Mụna onwe ka isi neche anya onye na-amaghị esi nri iduru nyebata ruo ngwa ngwa n'oge ruo paka iji emi nwa na okweghị n'isi paka iji eti nri okweghị n'isi kwada ọmụta ka esi esi nri na-eburu n'ụlọ ma bụrụ eziokwu. Mana ijeri dute nke nene na-ekwu ajọ okwu dị n'ime ahụ. Onwe ebe ije meri onye ajọ okwu ka o dedu. O ji ekwukọtakwute nke ihe ejijekata ikpe nwụọ n'ụlọ nga. Ije dị n'ọgbalị nne okwu juru ọnụ. Anyị na-abịakwa agaghị enyewekwa ebe ebido. Emechezie n'ime ọrata ebe afọ ka anyị taba atụ jidere ọrụ bụ ọhụrụ n'eziokwu. Anyị na-abịa ebe obidokwa n'isi. Maka na ọhụụ ka a na-ejidere edewe echite anya mmiri. Oji akwazi akwa ọgbama agwa oji eyi oji aja aja erikwa onye erie. Ewe eziokwu. Ụmụazị ekefugwo anya nenewe mmanwụ. Nwunye m nwụkwara ime ọnwa ite naanị. Ọ mụrụ nwa. Ọ mụrụ ndụ nwa dịkwa. Were eluwe kpọrọ m aka. Ụmụazị nyokatakwa ma ya chọọ ma ohu onye dọkpụrụ olu ebe ahụ okuwelu ma dịkwa. Ọkụkọ kere ụwa ka nụ na-ayọ dịkodo eburu si weta eri ikodo chikwa. Ngwere eji eko oburu ife ọma nye aka na nka. Efere si achụtali isi ahụ ya n'echi n'echi. Ọbịa dịla ga-enwe amaghị ya. Unu kọcha na-agbụ na abịaja na-ahụ ọnụ. Ka anyị nọrụzie ebe ahụ ofu ndị kpomgbo bafụta ọbịa. Ya bụ eziokwu. Gị. Ese suwe.